Ehihie ọma gị onye na-anụ olu m. Aha m bụ Chigozie Emmanuel Ọkafọ. Abụ m nwaafọ Leru Ụmụnnọchi nke dị n'Abia steeti. A sị mụ n'ụzọ ndị m ga-esi nye aka ma ọ bụrụ na m soro na ndị Igbo Tech City Hub kụziri ihe n'efu gbasara kọmputa. A sị m nke mbụ, aga m arụ mobile application. Mobile application ahụ, aga m arụ ma nke a na-asụ Igbo n'ime ya, maka n'ihi na amụrụ m na ọ nwere ụmụnne anyị ndị nọ obodo oyibo ndị nke na-enweghị ike na-asụ Igbo ma ọ bụ na-ede Igbo. Mụọcha application ahụ ma etinye na Play Store, tinyekwa ya na Apple Store, ya were nwoke nọrọ saịdị ahụ na-ada n'obi ya were na-amụta Igbo. Nke Igbo, aga m arụkwa application ndị ọzọkwa, ma nke eji agba game, ma nke eji amụkwu ihe mana olu bekee. Aga m arụkwa application ndị ọzọ, ma nke eji amụkwa coding, ma nke eji amụ coding na programming. Ihe ndị ahụ niile m mụtara site n'aka ndị Igbo Tech City Hub. Aga m ewepụtakwa ọgbakọ nkụzi kpọkọta ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị nwere mmasị ịmụta ihe ahụ m na-eme, kụzikwara ihe n'efu. Dịka m bidoro na-eme ọfụma, m na-enwetakwa ego n'ime ya. Aga m ejikwa ego ahụ na-enyekwara ụmụ Igbo aka site n'ebe dị iche iche. Ma nwaafọ Igbo ọbụla chọrọ ịmụ ya na-eji ha ego, ọ bụrụkwa ha na m ji ego inyere aka ya mụta, aga m enyere ya aka. Aga m na-agakwa ma na praịmarị skuul ma na sekọndịrị skuul, na-enye ụmụ be anyị okwu, na-agwa ha okwu agbamume, na-akụziri ha mkpa ọ dị mmadụ ịmụta ihe gbasara kọmputa n'ụwa ugbu a, maka n'ihi na ọ bụ ihe kọmputa bụ ihe ejizi aga n'ụwa ugbu a. M wee sị ekelekwa m, ọ ga-amasịkwa m isonye na ndị m ga-akụziri ihe na-emelụ na anwụra.